Unu afụlanụ ka ya bụ Attractor shi gaa, nke Humble Smith tinyere Tiwa Savage na ya bụ egwu. Ya nwa amadi agbalịala ọfụma na ihe gbasara egwu, egwu Igbo, egwu Igbo na-aga mba. Ya wuru ka o si wee dị. Achefukwala na ọ ka bụkwa na Isi Mbido Television nke na-anụ ebe ihe niile na-eme. Onye gịnị ya nọkwa n'ụbọchị taa ka bụkwa Maazị Edom Ikechukwu Samuel, ya bụ nwoke aka jiri akpụ megịnị ofe Usain Bolt. Dịka o si wee dị, otu onye na-eme ihe ejije otele gboo gboo, ndị iti kpọrọ ya veteran, onye na-akpọ Joke Silva, ya ka ọ na ozi ka anyị na-anata na gịnị na ya nwa nwada ekurule nwa nwa ya n'aka ya wụ na o nwetara nke a na-akpọ grandchild. Anyị na-asị ya congratulations to Joke Silva, na nwa ọhụrụ nke batara n'ezinụlọ ha. Ya wụrụ ya. E nwere otu akụkọ nke na-agbaghasị na ịntanetị ebe ọbụla, onye ọbụla na-asị a gịnị mekwara na ya nwa ada asị gị ee, maka na ọ bụrụ na ị bụ nwaanyị, ọtụtụ ụmụ nwaanyị a na-achọ ịlụ ụfọdụ ụmụ nwoke ewere aka ọrụ ha ahụ ha hụ aka ọrụ gị, ha sị mba, aga m alụrụ onye na-arụ ọrụ a, arụ m alụrụ onye na-arụ ọrụ a. Otu ozi ahụ ka anyị natara na gịnị ya nwa ada si mba, na ọ gaghị alụ onye oji isi aghọ mgbọ, ya bụ soja n'olu ndị iti. Ịwụ nwaanyị, ị ga-alụli onye o soja? Ịma dịka m si kwuo, ụfọdụ ụmụ nwaanyị ahụ ha na-aka ọrụ ga-asị gị mba, aga m alụli onye a. Ya nwa ada sị mba, na ọ ga-alụ ya bụ soja. Maka na gịnị? Ajụzi ya, gịnị wụ uche gị? Gịnị mere iji sị mba? Ọ sị na ọ maghị mgbe ọ ga-anwụ. Ya ozi na ọ bụrụ na iwe were aka ọrụ ọzọ dị iche iche, ee, ka mara na a na-ama mgbe ndị dọkịta ji anwụ, ka na-ama mgbe ndị ticha ji anwụ, owu onye mma oge oge ji anwụ. Ee, ụfọdụ na-asị na ya nwa ada kwesịkwara na-esi ee, maka na gịnị? Onye lọtara di soja, ọ ya chọrọ okwu gawa n'iru. Ya ka o si wee dị. Ya echefukwala ka bụkwa n'Isi Mbido Television ka ị ga-anọ ebe a ka anyị ga-aga nnụtụ unu egwu nke Ruffcoin tinyere Phyno n'ime ya, akpọrọ ya gịnị? 30 na 40. Ya ndị niile mere gị 30, ị ga-eme ha 40 na 40 shiga. Ya wee egwu Ruffcoin ka o tinyere Phyno n'ime ya. Echefukwala na ọka bụkwa na Isi Mbido Television ebe ihe niile na-eme. Ọka bụkwa m onwe mbụ, Maazị Edom Ikechukwu Samuel. Dịka m si kwuo, iwe ike soro anyị na webụsaịtị anyị dị na www.isimbido.tv. Nke nweta anyị na Facebook, Twitter nakwa gịnị nakwa Instagram na @IsimbidoTV. Ebe ahụ ka ị ga-enweta anyị. Akụkọ ọzọ nọ na ihe anyị ji wee bịa n'ụbọchị taa gbasara dịka a na-ekwugharị ma mgbe izuụka ole gara aga m bịakwara ebe a kwutu okwu ya, maka na ọwụ okwu na-agagasị n'obodo gbasara ndị na-eji igwe ọlọrọ ọhụrụ na-anapụta ndị ọcha ego. Dịka m si kwuo, ma ọtụtụ ndị ekwuola maka ya. Izuụka gara aga ekwuru m okwu gbasara Naira Marley, nke ya na Rugged Man kparịtara ụka gbasara ndị na-eji igwe ọlọrọ ọhụrụ na-anapụta ndị ọcha ego. Onye ọzọ kwuru okwu gbasara nke a ụkwa Burna Boy, bụ ma nke Burna Boy dị iche. Nke Burna Boy, onwe onye ọ nọrọ, onwe onye ọ saịdịrị na nke a. Ihe ya na-ekwu na gịnị, ọ ga-adịkwanụ mma na echi na nwa ya pụta, ya anụ na gịnị, obodo anyị Naijiria wee ebe dịkwanụ mma obibi, awụghị ebe ndị uwe ojii ga-ahụ gị, ee, karịa ịkpọkete gị nso, meekwana mata ihe wu nsogbu gị, eme gị, chekwaa gị, gị nwa abụrụzi onye a ga na-emekpa ahụ. Ya nwa amadi ekwuola okwu gbasara ya na obodo anyị Naijiria, ma ndị uwe ojii na-akụ ndị na-eji igwe ọlọrọ ọhụrụ anata anapụta ndị ọcha ego, mma ndị na-eji igwe ọlọrọ ọhụrụ na-ana, na onye ọbụla chee echiche for gịnị, for a better Nigeria. Ihe na-achọkwanụ ka obodo dị mma, mana otu onye mma amasị na obodo dị mma, ee, ọwụ obodo gbawa aghara na ọwụ uru ndị nze, mana a ga-ekwunu maka ndị nze mee gịnị? Obodo na-agba aghara aghara, ndị mmadụ a na-anwụchi. Ya wuru ka o si wee dị. Akụkọ ọzọ anyị ji wee bịa n'ụbọchị taa bụ akụkọ gbasara Peter Okoye, ee, dịka ọ na-ekwu gbasara ee Diamond Platnumz, onye nke Tanzania na-akụ egwu, si ya na gịnị, si na o were akụkọ gbasara ya nwa ime gịnị, icheati na nwunye ya. Ya were iwere iwere ha na onye ama ama, anya ga-anọ ebe niile, the eye in the sky. Ị ga-ama na onye so gị ebe ọbụla ị ga-ahụ na ike n'ụlọ mpochi ka ị gara gị hụ na echi pịam pịam ihe ya n'ịntanetị na-emele gịnị, a sị na onye anụ onye dị otu, onye dị otu a na-eme mpochi. Ya were iwere onye iwu ha na onye ama ama, ị ga-agbalịsi ike ịhụ na gịnị, ndụ gị wụ ihe a haziri ahazi. Ya wee kwuola na enweghị ihe dị otu a, na enweghị ihe ga-eme ka ya mee gịnị, ka ọ hapụ nwunye ya. Gakwuru nwaanyị ọzọ ka ya na ya ga-emeghe dina ya. Nwa amadi agọọla ọwụ na ọ gọrọ, ọ sị na enweghị ihe dị otu a na emewe ime gịnị ige dina nwaanyị ọzọ hapụ nwunye ya. Ya bụrụ ka o si ya bụrụ ka o si wee dịrị. Igbo, anyị ga-agatụ na ya bụ obere ezumike, ga-eme gịnị, ga-ekirie na obere ihe nwantịntị ejije ga-eme anyị gịnị, ga-akpata anyị obi ọchị. Ee, anyị nụta na ya bụ ekiricha na ya bụ ihe ejije eme gịnị, anyị aga kirie kirie egwu Slow Dog nke o tinyere DJ Master akpara ya gịnị, nkwọ na-agakwala ebe ọbụla anyị na-abịa. Ichok. Ọmụnụ. Ichok. Ọmụ. Ịma ihe na-eme n'okwe, mana ụmụ ụdị ọrụ a mmadụ enweghị ọkwa na nsogbu. Ịma na akpụ na-agụ m ugbu a. Afọ ya na-agologo ịnene afọ gị dị ka onye inolu mbe. Ịbịakwara ihe a na-ewe m iwe. Gịnị ka ị Ma na- ma amarị gị anya, ịbịakwara. Gịnị ka ị na- ya nwee na-aga nwoke inolu mbe. Eche ma ọmụ ịtapụ gị. Ọwụ mmadụ si ga buru ibu ịhụ ka ịdụ. Ọ dịka nne gị na nna Ọ dị mma gụ na ulu emene. Ala akụ asịrị. Ulu tụrụ gị ahụ. Ka mmadụ nwere ibe ya achọrọ ya akpụ inwe na akpụ. Ego ebe ka mmadụ ya achọ akpụ nweta. Agụụ a n'anya na-eyi. Ebe ka na ahụ ọnụ gị adịkwana ka ihe. Anyị ịmakwa akọlọlụ m. O nwere nwatakịrị nwaanyị ịmakwa ezuru m ya n'ụzọ mbọsị n'isi isi ebene. Anyị si n'ọlụ na njelụ na njeje na-abụgoro ya na-akọ akụkọ na-akọ akụkọ nwaanyị na-achọbugoro ihe akụkọ nwaanyị a ome mgbe niile okwu na enyere ahụ nwaanyị nwaanyị ya ka anyị megoro obi chikolobi ibu njarị mma pịawụkwọ gị aka. Ngụnwa gịnị ka ị na-ekwu? Egbukwe mmadụ. Ngwa nje njem họlụ họlụ ịnọ ka m họrọ. Ewere m 5. Ị họrọ 4. Obi ebela ada ọkwọ. Aga m egbu gị egbu. Ebela ada ọkwọ. Ichoku m ma egbu gị egbu. Njem. Ngwanụ. Obi chikolobi obi. Ịchọla ịmụ maka je kpụọ isi. N'elu ihe ga-eme kịta. Aga m egbu gị egbu kịta. Obi chikolobi obi. Ị na-ana nta. Ngwanụ nke ugbu a mma achọghị ya kịta. Obi chikolobi obi. Chiga aka chiga aka. Chenu ọgụ ya gwa m chi aka. Chigalụ m aka n'ọkwa. Ụka akpara akpa wisi ka eji ekwe chiga. Chiga. Chiga aka. Ngwa nje. Ọmụ ka mara ya. Na-agwa gị na mma mụọ gị aka. Nje. Obi chikolobi obi. Ị na-ana nta. Nje. Akwere nke a. Nje nke a banyere. Mmemme gị ngwa nebe n'anya. Nje. Obi chikolobi obi. Ọnwa ogbu ka tụrụ aka. Na-agwa gị na chigalụ m aka na ọgịnị. Chiga aka. Mma gị nke aka. Mma gị. Nje. Nje agwa gị na emenye okwukwu 10 ọ maghị okwukwu 10 na mụ kwuru. Nsowado. Chikolobi obi. Enyi ka anyị ugodo na gị na-eme a na-akọ asịrị. Ee, ọ dị ka ịmabe ihe a na-akọ. Ịmabe ihe na-eme. Chere kene. Gbapụrụ gbapa. Egbuo mmadụ taa o. Egbuo mmadụ o. Chee. Egbuo mmadụ. Ọ na-ekwu ihe a. Ngwa nye m aka gị. Nye m aka gị, nye m aka gị. Anyị olulu ọnụ n'ụdị a. Gbamgbam. Nye m aka. Dịọrọ m aka. Dịọrọ m aka nke ya o. Arụ na-apụ gị. Dịọrọ m aka biko. Ị na-agba nke gị ọ na-atọ gị.